Ofu nwaanyị asị m na ya nụrụ di nke izizi. Nne ya dosara happy o. Ọ sị m nne after 1 year di ya nwụrụ. Ya wee natakwa be nne ya o. So after another year, another man sikwe na the same place ya nụrụ di wee bịakwali ya di again maka ihe ọfụlụ gbo ya na di ebi. Ịghọta na? Ọ sị m ka ọ bịalụ na parents ya sị na fa chọrọ na onwe ka ọ dị ịnụbakwa di n'ebe ya nụbugolu di na ọnwụ nụnwa di enwulu n'ike dịcha ka bad o. Ịmagolunu dịka ebido na-ashawu ya gift na-ezukie love si a na ọ bụrụ onye nwamelu na di ya nwụrụ sabia isi ya wee kwelu si parents ya ha hapụba ka ya nụba ya wee nụọ this man o. Ya na ya na-abọ bikwelu. After 6 months ya bịa dị n'ele ala ya na-alọ nlọ nke anwụrụ nke a na-eme burial ya. Ịmagolu kwanye dine na ana ya na-afụ onwe ya na ya nwụọ na ya ga-alọgide nlọ ya tete hit eju ya arụ niile ya esi etu chaka anya ya na-alọ nlọ ya gwa di ọsị ya not just dream ya hapụba ife ahụ. Ọsị bụ nne na ya lọgidelu nlọ ịlalụ ụla na-atị ụjọ ya imuchi anya ya na-atị ụjọ. Die pụọ maka na die na-eme I think na plumbing. Die pụọ etu nye eje yọta mmadụ ka ọ bịa solie lalụ. And nla ahụ ya na-endi ya nwụrụ anwụ ya na-endi na ya nwụrụ anwụ. Ya wee kọbalụ enyi nwaanyị wee sị ya chekikwa ọ bụ na this marriage ama work ka ya naba o. Ịghọta na ọ ka dịkwa early na ya ka adọrọkwa ime o. Ya wee kọlụ ndị befa wee sị ya hapụ the man ka ọ nataba na ọ ma na fa sọpọtụrụ the marriage na ọ kakwalịa mma kịta etu unu nwe o melụ gịnị ọ ka duru ime ka ọ nataba. Ọ sị m nne this man enwere ife ọda enyi o na ọ na-ashawu ya gift na ọ da abalị ya mba na ọdụ kam n'ụlọ ọvụlụ ya. Ọ sị m mana ọ da ewe nlụ onye anụnwa serious ya na-asị anya ji ekoche ike ife na-akọsi ha. Ọ sị anya hapụba na just nọ na o nwere ife ga-eme. Ịghọta na? Ọ sị m nne na ife na-emekwe n'ihe ifele bụ na ya anụgodi nke izizi ọ nwụrụ ya wee nụọ nke ịbụọ kịta asịkwa na ya si na di gbapụta ya anụnwukwe nke ịtọ. Na parents akwụ ya n'azụ na enyi nwaanyị akwụ ya n'azụ mana ife ndị mmadụ ga-ekwu na this marriage na elube 1 year not getting to 1 year not for a month ka complete 1 year nye sikwe na di gbapụtakwa again. In fact mgbe ụfọdụ nnọọ ndị mmadụ a na-akọfusi akụkọ mama gị na papa gị gwara gị sị gị ejenedi ebe ije bulu di maka na ilu ebe afọ di gị nwụrụ n'ọbado omenụ ka ọ bụ ịjụ maka na ị chọrọ ịnụ di. Nna amara m ma di nụnwa ọba achịcha na mmanya ike gwụkwara mmadụ ka ịbalụ bi eluo kwa mbọsị a na-akwa gị na nlọ mgbe ụfọdụ ọbụla a na-akwado inyi gị mgbe ụfọdụ ọbụla enyi go gị mgbe ụfọdụ ọbụla a na-apịa mgbalụ itetekwa ọbụlụ na ị nọ ndụ ị na-ajụ m ma ọ gị nataba ka ọ gị bilibe di gị. Amụrọkwa m mana ife ndị Igbo na-eme bụ fa n'anya ọ bụ na ihe ha fụ adọrọ ha mma ha ejebe ekpele je jụọ ese mana ihe na-eme ha ọ bụrụ na ihe a ga-efiksinwu efiksi enye sọsọ osisi ka sị na a ga-egbu ya ọkwụlụ na-eche o mana agwa mmadụ na a ga-egbu ya ma ọ chọrọ inwe omele ọsọ ọkụ osi m n'ọnụ pụta. Ọ bụrụ na ngwa gị kịta wee nụ nwaanyị na nne gị na nna gị agwago gị jụ anyway o nwere onye ma ife na-eme gị ọgba akasha o nwere onye manụ mana nke ịka ji anya gị na-ekwu nne so osisi ka sị na a ga-egbu ya ọkwụlụ ọ gwụsịa ife nwere ike ịgwa gị ọkwa ịghọtago. Ndị be anyị tii n'ọnụ n'okwu a ka ọ dị n'ụbọchị ọzọ.